Otu ọzọ Abagana dị na kansụl ime obodo Njikọ Ọka bụ ndị mapụrụ nnukwu nzọụkwụ iji wee hụ na ebugopụrụ otu ahụ n'ogo dị mgbe ha gbakọbara na ngwurube Chief Augustine Ibeki iji wee guzo ya dịka nna egwu nke otu ọzọ Owulu na Amene Village nke obodo ahụ. Iguzo Chief Ibeki dịka nna egwu patron nke otu ahụ bụ otu n'ime nzọụkwụ ndị nze na ọzọ nke Amene Abagana ji n'aka iji wee tutenwee obodo ahụ. Iji wee tutenwee otu ahụ, Emma dọkpụtara ndị ọzọ sitere ogbe 9 na Abagana ndị pụtara n'igwe iji wee merube emume ahụ ya na ijigidesi ike njirimara ndị Abagana. Chibuzo Obidike nọkwazi ebe ahụ. Ndị nze na ọzọ bụ ndị a na-ahụta dịka ndị nọ n'echichi kachanụ n'ala Igbo. Echichi a bụ nke a na-enye ndị eji eziokwu mara nakwa ndị aka ji akụ. Ka o sila dị, ọzọ Owulu bụ nke dịkarịcha mkpa n'etiti ndị Amene Abagana. Ndị ọzọ Amene bụ ndị chiri echichi onye patron nyegara Chief Ibeki maka inyere ha aka n'ọchịchị ịkpọchigheta ogologo ụbọchị ndị ahụ ha dị nwa aṅụrị dịka a na-echi ya bụ echichi. Ha kpere ya ekpere, ha gwakwara ya ka ọ gbaa mbọ kwudozie n'eziokwu n'ihe niile ọ na-eme. Nwekwara ndị ọzọ a nabatara na ya bụ otu n'ime obodo ahụ dịka onye isi oche planning committee wee kọwaa bụ Chief Gozie Ọramụrụ nakwa onye nke ọzọ bụ Chief Vincent Okakpụ. Nke a bụ nke mbụ na mbụ a na-echi ha ọzọ na Amene Abagana dịka ọtụtụ afọ gachara. N'okwu nke ya, onye isi nze na ọzọ Chief Raf Okakpụ nakwa onye isi nze na ọzọ Amene Chief Law Odile kọwara na ya bụ nnabata nke akpọrọ ọzọ Owulu bụ nke a na-eme dịka enyochichagoro ndị ahụ na etu ha si ebi ndụ. Ọ kọwapụtakwara ọrụ dịrị ndị nze na ọzọ nke bụ ichekwaba ọdịnala nakwa omenala obodo. Ka a na-agba ya ajụjụ ọnụ, Chief Ibeki kenere ndị obodo ahụ maka ntụkwasị obi nke ha nwere n'ebe ọ nọ, kwupụtakwa na ihe na-amasị ya bụ ị na-akwalite omenala. A nọrọ na ya bụ mmemme wee gaa usoro eji anabata nakwa agbam egwu.